asili onye ga-abụ n'elu ụwa nke ka ọ ga-abụ ife solo onye ilo ya mee na chukwu dere anụ odego na ife onye ga-abụ dị Chineke n'aka Morocco gaba n'iru ife onye ga-abụ n'elu ụwa ka ọ ga-abụ solo ndị asịrị makụba ibe solo yila mebena eje n'ụja na oge chukwu ka mma asị na ụkpaka n'oge ọgbawa maka na onye ọbụla bịa n'elu ụwa ga-enwerịrị ilo ga na-agba mbọ na-apịa left and right na-apịa front and back mana eje n'ụja na ife onye ga-abụ ka ọ ga-abụrịrị ewe ife onye ga-abụ n'elu ụwa ka ọ ga-abụrịrị ebido egwu m ụfọdụ na-akọ m ọnụ mgbe na-ebido egwu m ụfọdụ na-amụ m amụ mgbe na-ebido egwu ụfọdụ na-akatọ m mana ife karịa m obi nke itile egwu agaba na-agbalị m onwe m Emeka Morocco na-ege ike ị na-eti egwu gbakwana mbọ ka itinye uche n'egwu maka na iwere egwu nwa wee bụrụ ọgaranya obodo niile ga-ahụ nya bụ egwu n'anya mana iwere egwu a wee bụrụ ụbịam obodo niile ga-agbala egwu ọsọ ya ka ji wee tiri egwu nwa nwanne m anyị bidoro egwu n'ụlọ ngwọ n'ụlọ kaikai anyị na-eti na-echela oge chukwu anyị na-eti na-echela oge chukwu maka gịnị n'oge chukwu ka mma ụmụnne m oge chukwu ka mma anyị bidoro egwu ụfọdụ na-akọ m ọnụ ụfọdụ na-amaja m ụfọdụ na-ekwute Morocco ebe ụfọdụ nọ na-amụ m amụ ebidolu m egwu jiri Chineke buru ụzọ ebidolu m egwu jiri Chukwu wee buru ụzọ mbọ niile mgbalị ka m bụrụ ụlọ ya ịma n'anya bụ mbọ nọ n'alụ nkịtị agụrụ m akwụkwọ chena m ga-abụ dọkịta mana emesịrị nọ n'alụ nkịtị agbalị m mbọ ka m bụrụ treda mana ọ nọrọ m na nkịtị enyere m si ka m lụwa ọlụ aka
ibe ji gali m n'iru weta ibe egwu a tiri wee gaba mgbe m na-ebido egwu ebulu m egwu wee na Ọnịcha je biri ebi m Ọnịcha narị ise mama etitere ụta mama etitere imo wee kwala ya wee nata ọka wee biri ụmụnne m ọka dị m mma na ruo onye wee bido ime rekọdụ n'egwu onye izizi mere rekọdụ ma onye na-akpọ melodi na n'ọbịa anyị wee tisie rekọdụ kele anyị kwujere egwu na-eke eke azụrụ azụ ma eke nara na eke azụrụ azụ ma eke nara na anyị kwuwe nawa ebe o si bịa mezie tiweli tabas egwu wawelu ugo nwa tabasi omaro na bọtị ya ka na nkịtọ ajikwubakata egwu enabarozi Emeka Morocco wee nataba ọka ọka ihe na-emere m iwe bụ na agụlụ ọka agụlụ adịghị ike Igbo ata aja ihe na-emere m iwe dị na agụlụ ọka ewo onye izizi m meli rekọdụ n'ọka bụ onye a na-akpọ Samuel Nwobi Sami Sparkle onye mmụọ anaghị ọka mana mmụọ anaghị ọka ọzọ na agụrụ ọka mụ na Samuel Nwobi onye mmụọ anaghị anyị na-abụ wee were egwu gaba ka anyị tiri egwu a mụ na Samuel Nwobi wee nwebe amụli wee gbata na n'ọka uwe nọ n'ọka solubulu landlọdụ n'ọka mụ na Sami na-eti egwu anyị enwere esemokwu mana o nwere ka Chukwu si na onye ọzọ m ga-eso wee bụrụ ọgaranya bụ na abịa ya bụ Emeka nwa ọgwụ eji ọvọ Emeka Morgan nwa ọgwụ eji ọvọ ibere na-ebe egwu n'ọka onye ụmụọgbụ ma ụmụọgbụ so na agụlụ ọka dị ebo na-asa ụmụ bele bụ ụmụ ọka bụ ụmụ anaghị ọka bụ ụmụ ọrụkọ ọka bụ ụmụ ike sokwu n'agụrụ ụmụ ụjagbo so n'agụrụ ewo wetiekwuelu mmụ enechi Nwobi Sami meli m nnekwu Emeka Morgan na omekwuru m nnekwu mgbe mụ na Emeka Morgan ji wee biri egwu wetire Chukwu kele ụwa wee gbadata m nso wee sị na m ga-eje obodo oyibo Emeka Morgan wee meeli m akwụkwọ ejeli m Amerịka
akwụkwọ wee bịala m wee tọọ leta ọbụla Emeka ogwe ji ọfọ Emeka ogwe ji ọfọ si mụ njebe Lagos ruo na American Embassy na a ga-enye m visa egwu na-atụ m mgbe m na-eje maka gịnị na American visa na o siri ike nweta mana unu zụrụ bụrụ na Chukwu unu meje mgbe eji wee bata na American Embassy mụ na onye a na-akpọ Melody Nwosu imirikiti mmadụ na-eti nekwe Morocco nekwe na Morocco abịa ndị ọcha wee na-ene m anya elu na-ememe interview na a ga-ajụ m so many questions mana sọsọ ihe onye ọcha jụrụ mụ Morocco, where are you going? Say na meja America na meja Harrisburg. Ojomu, are you going to perform? Say no. I'm just going to see my son. Oh, where did you say Yamonaka? Otutulu pedu deva akwụkwọ desi anya o wee welu visa wee nye m welu visa wee natawa emesịrị m jee America wee abatara m Atlanta ka m si wee jeride wee bata New Jersey ka m si wee jere Harrisburg ebe ejeli ka kwudo Emeka ogwe jọrọ ekene dịrị Samuel Onyeka onye ụmụ ụbụela ahụ ya n'ọka onye mere m wee lụta ụlọ n'ọka bụ onye a na-akpọ Samuel Nwobi onye gba Samuel bụ onye mụ anaga Emeka Ogwejọfọ bụ onye mụ ọgbụ onye mere m tie egwu na America etiri m egwu na Atlanta etiri m egwu na Baltimore ejere m Washington anyị jere New York City Emeka Ogwejọfọ ivere n'obe egwu n'ọka onye agụrụ ọka mba na onye agụrụ ọka ndewo Nnọsizi America wee nata gesi America wee nata bụ na ndị ilo ma akụwa gasịrị nasị na Morocco anwụrụgo ma wee busie n'ọbasị iwe onye ga-abụ ọ ga-abụ Jaga
si na mụ nọ na society, ụfọdụ si na mụ gwọrọ ọgwụ ego. Onye si na mụ nọ na society, anọ na society ndị na-eti egwu ọfụma. Unu ma na society abaka, enwelu ndị society kai, enwelu ndị society ndị gay, enwelu society ndị aṅụlụma, enwelu society ndị kidnappers, enwelu society ndị armed robbers. Mana society nke mụ bụ nke ndị na-eti egwu ọfụma, dịka Osita Nwaọsadebe. Osita Nwaọsadebe nọ na society nke ndị na-eti egwu ọfụma. Oliver Dikokwe nọ na society nke ndị na-eti egwu ọfụma. Ndị lọda si na mụ gwọrọ ọgwụ ego na-ekwe n'ụnụ n'ọbụ asị. Sonia Ade bụ onye Yoruba, egwu ka o ji bụrụ milonia. Ebenezer Obe bụ onye Yoruba, egwu ka o ji bụrụ milonia. Osita Nwaọsadebe bụ milonia, bịakwa na egwu ka ọ na-eti. Unu elozogo Michael Jackson, na ọ bụ egwu ka o ji bụrụ milonia. Kedụzi ka nke m si wee dị iche? Ibe na-emele m ibe si na agụrụ ọka. Okwu gwara Emeka Morocco Maduka na onye asị jide ka o ji nọ na-eme mma. Emeka ọkwa onye nwe ego nwee nwanne, onye na-enwere ego na-enwere uche. Onye ụbịam ọ na-azọ mma ọkachie, onye ụbịam ọ na-aza akụ karịa. Ibe onye ga-abụ ọkụ ga-abụ n'ụwa. Ijọ nwoke si n'anya ji ọfọ, ijọ nwaanyị si n'anya ji ọfọ n'aka, maka ịma n'ọfọ ọmala onye ji n'aka, ịmali n'ọfọ ọma onye ji n'aka. Ewo ibe onye ga-abụ, ibe onye ga-abụ ka ọ ga-abụ. Ewo ibe onye ga-abụ, ibe onye ga-abụ ka ọ ga-abụ. Ewo ibe onye ga-abụ, ibe onye ga-abụ ka ọ ga-abụ. Ibe onye ga-abụ, ibe onye ga-abụ ka ọ ga-abụ. Ewo ibe onye ga-abụ, ibe onye ga-abụ ka ọ ga-abụ. Ewo ibe onye ga-abụ, ibe onye ga-abụ ka ọ ga-abụ. Ibe onye ga-abụ, ibe onye ga-abụ